Daalụ gị bụ onye ọma na-ege m ntị. Ka ime ama na ụbọchị taa mara mma. Ị na-anya ị ga-afụ na nọ n'ukwu banana, ugwu plantain. Ọ ka anyị kụzie obere nkụzi banyere ya. Gị nwa bụ onye na-ege m ntị. Ị na-enweta ozi m ị na-eshi ya ka ndị ọzọ nwee ike na-amụtakwa. Ọ bụrụ ọsọ gị nwa ya amụta. Lee ya, ihe a bụ plantain, blue banana. Ifụlụ ya? Plantain a kịta ọ bụrụ na onwe ka isi n'ọlụ agwọ taa mmadụ n'akụkụ gị. Anyị na-achọ ịbanye ọkọchị. Onwe ka agwọ si taa mmadụ. Gbaba ọsọ chọọlụ m ukwu plantain ma ukwu banana nke ọbụla adịghị nso. Jee weta mma. Sote a gwupee ya. Ọ bụrụ na igwupee ya, ị ga-afụ ihe si na ya wee pụta. Weta ụdị ihe a, kpata ya rinne, tarụ ya. Ọ bụrụ na onye atacha anya, ọ ya eje gbu poison na agwọ ahụ. Eze agwọ ahụ enwee ike pụtasịa. Na-enye ebe a, banana na plantain ofu ọrụ ka ha na-abụ n'alụ. Plantain ma ọ banana, onye ọbụla agwọta, ihe ọbụla dangerous animals daa gị n'ime ọhịa, jee chọọlụ m ihe dịka banana ma plantain. Ukwu eje n'ukwu ya otu a, jee kpali ya. Ga-egbukata ya otu a nsi bukọta ya ka ị nwee ike taa anya. Ọ bụ na ịta anya, ọ ya esizi poison ahụ. Ọ ya emekwu ya ọma mgbagozi. Ife ọ ya eme bụ ọgbarata that poison. Ị nwee ike wepụta ezie. Onye adịkwa mma. Onye nwezi ike ịrụ ọrụ ọbụla n'ahụ ya. Daalụ m ka emesịa.